Oke mba. Ndị Igbo na-aza etutu aha, na-aza ọnwa na-etiri ọha. I lelie anya elu, ị hụ nwatakịrị ihe a ka ọ nọ n'elu na-aza ọnwa na-etiri ụwa niile. Ebe ọ bụla ị nọ n'ụwa, ị ga na-ahụ ya nke ọma. Ndị Igbo dịka ma ọnwa, ma anyanwụ, ma kpakpando. Igbo abụghị mba na-eme ọnụ, n'ihi na o nweghị ihe anyị na ndị mba ọzọ bịara ụwa ịzọ. Anyị abụghị ndị ụjọ. Chi anyị kere anyị ka anyị iche. Anyị abụrụ kpọm jezuru ụwa ọnụ, bụrụ ọdị nkenke na-eme ire. Akwa akwụrụ oke mba dịka achara, a na-egbu ya ọ na-eto n'ike n'ike. Atụ n'ilu na elelie nwa ite ọgbọnyụ ọkụ, na anyị na-aga n'ihu kemgbe ụwa abụghị anyị ka o si n'aka. Anyị na chi anyị dị n'izu, ọ na-egburu anyị ụzọ n'ịkpa. Anyị amatala taa na onye atụ gburu nna ya anaghị eji mpi atụ aṅụ nkwụ. Onye sị na anyị agaghị adị, ya chọọ ụwa ọzọ gaa biri. Ihe si kwuru egosila anyị na nwaanyị di ya chọrọ ịkpa asị agaghị esite ya n'ofe ụtọ. Ndị na-arụ anyị aka ọjọọ amaghị na ihe mmiri na-eme mkpu bụ ịwụ ya ahụ. Ha amaghị na onye obi ọkụ na-ebu onye metere ihe ụzọ anwụ. Ụzọ anyị bụ ụzọ mmiri, ọ naghị echi echi. Anyị kwenyere na onye biri, ibe ya esoro ya biri. Ọ dịghị onye anyị mejọrọ, ma ụwa si na anyị dị ka kpọm, mana kpọm anyị bụ kpọmkwem. Kpọm anyị kpọjara akpọja. Mbọ niile nna nna anyị ha gbara agaghị abụ n'efu ma ọlị. Chukwu dobe anyị ndụ, anyị ga-erurịrị n'ala ọma ahụ o kwere anyị na nkwa. Chukwu gọzie ụmụ Igbo niile na ndị ihe ọma na-adị mma. Igbo bụ oke mba n'ezie. Ndewonu, abụ m nwaada Sọpụrụchi Ann Alube. Nọdụnụ mma.